Ana do onye ohi ji ọdụ, o were obi na-ama mbasu. This life is not balanced. The mind of some of our people are full of evils. Kedu ihe nji ekwunya bụ ihe? Some problem anyị na-enwe n'aka onwe anyị bụ anyị nwa bụ mmadụ ji aka anyị akpatara onwe anyị nkwa ahụhụ si ngwere abịa n'arịọ ọrịrị. Nigerian Nollywood industry is not helping the matter. They are making things get worse than every day. Ọ bụ ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Some of things we are watching on movies have triggered my attention towards our youth and the kind of orientation they are giving them, especially on the tender age. Onye ka ọ ga-abụ ịbịa tata ịgba boy anago. Youth ọbụla topụta anụ isi ana ga-abọị ọsị na ọma mgba boy. Nwụkwa n'aka ọrụ ọma mmụ aka ọrụ. Kedu ihe ị chọrọ ime? Achọrọ m ime yahoo. Ọtụtụ abaigo n'otu nzuzo dị iche iche maka gịnị? Ihe ha netere n'ihe ejije nke Nollywood industry. Some of the rituals ha na-achọ ebe ha ji agwọ ọgwụ ego. Onye bụ na aka kpara ezekaudene, okwue mmụọ chiri ya ọzọ. Kedu ka ị ga-esi wee gwa m n'ụdị ka ị ga-esi wee kpata ego n'ụwa? Ndị ọcha na-eme ihe ejije nke na-teach a lot of peoples to be creative, plan for their ahead of time. Mana nke ndị Bible Nollywood industry bụ ka eji esi wee kpata ego under 2 months. Ka eji ji wee dị ndị be anyị ọjọbọ. Ka eji esi wee banye n'otu nzuzo dị iche iche. Do all manners of evil in the name of ka e wee kpata ego. Let us try to change the narrative. Maka na unu n'anya nke ikpeazụ a, ọtụtụ ndị youth, ụmụ ntorobịa eke na-ajụ n'ume ihe ọbụla eji eme ka e wee kpata ego a, ha dị ready ime ya nụ. Onye ka ị ga-abụ ịbịa tata, ụfọdụ achọkwọ n'ịgba mbọ ka ha wee kpata ego. Ka ị ga-esi wee kwe m na ọ ga-ekwe n'ọfụ na ego ohu na ị ga-enweta ya. Nya maka nsị ka ntụrịrị ụmụnne anyị, biko ọ bụ na ịnụ ihe ozi a, biko gbasara nya ka uche anyị wee dị ya. Aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ha sị m ka emesịanụ.